Aha, ndị Igbo ekelekwa m unu. Ha mbụ Dr. Ima Asonye. Ihe m bịara iwetara unu n'ụbọchị taa bụ ịma ọkwa nke dị ezigbote mkpa. N'ụbọchị taa ana m achọ ka mee ka unu mara na gawa n'ihu klaasị anyị na-eme ihe ọmụmụ Igbo anyị na-eme kwa izu nke bidoro kamgbe 2020. Anyị gaje itinye ya online, nke bụ na ụbọchị niile anyị na-abịa ịmụ ihe. Ebe ọbụla ị nọ, ị ga-esonye anyị. Ị gaghị agawazikwe na Zoom ma ọ bụ chọwa ka ị ga-eji chọta ebe anyị nọ, n'ihi gịnị? Anyị nọ n'ọnụ ụzọ gị. Ọkwa nke m na-ama taa ga-ebido n'ụbọchị taa bụ Satọdee. Klaasị anyị ga-eme taa, anyị ga-etinye ya na YouTube ma ọ bụ na TikTok. Anyị na-agbalị ịhụ na ụmụafọ Igbo niile ebe ọbụla ha nọ ga-abụrịrị ndị ga-amụta Igbo. Ọ pụtaghị na anyị naanị onwe anyị ga-emenwu ya. Anyị na-ahụ mgbalị ndị ọzọ, ndị mmadụ, ụmụ Igbo ndị ọzọ na-eme, mana n'ọnọdụ ka anyị, ihe anyị ji chọọ ka anyị mee ihe anyị na-eme bụ n'ihi na anyị ahụkwala ọtụtụ ndị na-achọ, nwere mmasị ịkụzi Igbo, mana n'ihi na ihe a na-akụzi dịcha ka o docha ha anya, ha wee na-etinye ọgbaghara na mmụta asụsụ Igbo. Ọgbaghara ahụ wee bụrụ na ụfọdụ ndị na-achọ ịbịa ịmụ asụsụ Igbo wee chizie ebe ahụ na-amụzi aja mbele. Otu n'ime ihe anyị na-eme bụ ịhụ na anyị nyere ntụziaka. Ihe ọzọ dị ezigbote obi ụtọ na ihe ọmụmụ anyị bụ na anyị na ụmụaka, ụmụafọ Igbo, ụmụazị nwere mmasị n'ịmụ Igbo, anyị na ha nọ na klaasị ebe a. Klaasị anyị ga na-eme, klaasị anyị bụ nke anyị ga na-ewetara unu na Satọdee niile, mgbe ọ ga-eji nkeji 30 wee gafee elekere 4 nke ndị ọwụwa anyanwụ, ya bụrụ na Amerịka agasị na Eastern Time. Oge ahụ n'ala Igbo ga-abụ ihe dịka ka anyị gụọ ya, n'ihi na ndị bi na ọwụwa anyanwụ Amerịka n'oge dị ugbu a ga-eji ihe dịka awa 6 wee nọrọ n'azụ oge a na-agụ n'ala Igbo. Ngwa ka anyị gụọ ya: awa 5, 6, 7, 8, 9, 10. Ya bụ na ọ bụrụ na ị nọ n'ala Igbo, oge ahụ ga-abụ mgbe o jiri ọkara gafee elekere 10. Amaara m na oge a abụchaghị oge dị mfe ndị mmadụ ịmụ anya wee mụọ Igbo, mana ọ wụ oge anyị na-ada akụzi ihe kamgbe afọ 2020. Ihe ga-eme bụ na ọ bụrụ na ị nweghị ike ịnọ mụrụ anya, chibọọ, ị nwere ike ịhụ vidiyo anyị were ya mụọ Igbo. Na klaasị anyị na-eleba anya n'ọtụtụ ihe dị iche iche. Anyị na-eleba anya na asụsụ, anyị na-eleba anya na omenala. Nke ọbụla ị nwere weta. Anyị ga na-eme klaasị anyị n'ọnọdụ na ebe ọbụla ị nọ. Ọ bụrụ na ị ma akụzi, gị soro anyị kụzie. Isonye anyị na online na YouTube maọbụ mgbe anyị nọ na TikTok, gị soro anyị kụzie. Nke bụ, gbaa mbọ cheta na ọnwa ị nọ n'ala Igbo, nkeji 30 gafee elekere 10. Ọkwa nọ n'ala Amerịka, nkeji 30 gafee elekere 4 nke ndị oge ọwụwa anyanwụ.
ụmụ Igbo, ndị omenka na-ewetara unu nkụzi Igbo. Ihe anyị na-achọ ime bụ ime ka ụmụafọ Igbo mụta ka esi ekwu okwu n'Igbo, mụta ka esi eche echiche n'Igbo, mụta ka esi ewepụta ntụpụta izu n'Igbo. Ya mere anyị ji kpọọ isiokwu anyị Kwuo Ya N'Igbo. Kwuo ya n'Igbo. Ihe anyị chere na ọ na-ara ahụ okwukwu, nwagodu kwugodu ya n'Igbo. Gbalịa mee ka uche gị bụrụ nke ichepụtara site n'asụsụ Igbo. Ga-ahụ ụtọ ọ dị. Ọ bụrụ na ị maghị ede, ebe anyị na-agbakwasị ụkwụ n'ihe ọmụmụ anyị nke Satọdee niile bụ ọsụsụ ma ọ bụ amụmamụ ihe gbasara Igbo. Ihe niile anyị ga-akụzi na ihe niile anyị na-akụzikwa nọkwa n'omenka na apụ omenka nke anyị ka na-arụ ọrụ n'ime ya. Mgbe na-adịghị anya, anyị ga-enwe ihe ọmụmụ ndị a niile na apụ omenka, nke bụ na ị nwere ike ịbanyezi gaa mụọ mgbe ọbụla ọ sọrọ gị. Mana nke anyị na-akụzi n'ụbọchị Satọdee niile, ọ dị mkpa n'ihi na aga m anọ mụ na gị na-akparịta ụka na ụmụazị anyị. Ya nwa mere anyị ji na-anabata gị na klaasị anyị ya.